Ngwanenye nkwa owende ihe na-asọ onye ofu onye awụkwa ihe na-asọ onye ọzọ anyị na-amagonu na Maazị Ọsadebe mgbe ọbụla nụrụ egwu a o nwedịrị ọ nwere ọ na-enye m ịfụcha Maazị JP ọ nọ na-agba egwu wee isi na-ekwe na-asị ọsọ ndị ọ na-aba ya n'ụbụrụ nke ka anyị ji asị ihe ọmụmụ nna anyị ndị Igbo fụrụ anyị n'anya na ndị anyị fụrụ n'anya nọ na mpaghara Lagos ihe awụ nganga Igbo radio show unu mana ụbọchị Tuesdays, Thursdays na Saturdays mana nketa na-adị apụ iche nketa awụ nke anyị kpọrọ gwam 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 maazị nọ n'onwe ihe maazị nọ na-agwa m mgbe anyị ka nọ na the other side ma ọwụ ndị bekee ọ sị na mgbe gara aga ọwa akpọ ụmụaka si ha ka abịa ka akọtụrụ ihe mere na mgbe ochie ha nọ na okpuru osisi agwazie ha atụchara ihe niile ụfọdụ ọ na-asọ ha ụfọdụ ọ na-ewute ha ọkụwa si dị na aha nke m ka wụkwa nwaada Ego Okoro mana unu akpọ m Ego Bekee magono my love my sweetheart ọ dị m n'obi na-adịghị enye m ego mana nsogbu adịrọ maka na ọ sị na aha m bụ Ego ọ dịghị enye m ego ọmụna ya so bịa na Igbo ndị ọma na-ege ntị ndewonu kedu ka unu mere taa na gwam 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 anyị agwụchala ọzọ na nganga Igbo radio show maka ụmụazị ndị m tọrọ atọ amụ dede Maazị JP maka ndị tọrọ m atọ anwa nwoke unu Maazị JP ka ọbụla unu kpọrọ m ama aza ndewonu unu agbalịala pụtara anyị taa nwaanyị ọma ka ị mere adị mma okwefu na m na-ekpuchi iru m maka COVID amazịnị m nke ị na-ebe ịkpọcha nnọọ COVID nke alada ka David COVID one night ihe na-atọ m ụmụ nwaanyị kpọọ ya anụmalike mgbe nwoke kpọrọ ya COVID ya kpọọ ya ọ na-adị serious kọcha igbo mmadụ ma nwaanyị kpọọ ya koko ngwache ka mkpọ koko baby kolev koro ete enyi nwaanyị mụrụ nwa na lockdown na m na-asịzi aka n'ihe ga-aba nwa gị ọsọ no corona chukwu a ga-agụli ya corona chukwu ọ dị mma ndị Igbo unu amara na ka esi eme ya taa na nganga Igbo radio show taa na gwam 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 anyị ga na-ewetara unu ọtụtụ ihe ndị n'ikpeazụ anyị mere n'ikpeazụ ụfọdụ n'ime unu nọ na-akpọ na-aṅụrị na ha na nke atọka ụmụ ihe ndị unu chere na ha enweghị aha Igbo nọ na bekee ọrụ anyị na oke anyị ebe ahụ anyị ga na-awụpụtara unu ha na-atapịara unu ha n'Igbo ka unu nwere ike ji ya na-ekwu okwu maka echi ekwe na asụsụ Igbo ezughị ezu unu asị taa mechie n'ọnụ asụsụ Igbo zuru ezu ya wụ dịka anyị si mee na nhazi obodo na ikpeazụ nke taa ga-awụ na ngụ oge anyị ga-aga na ngụ oge taa mana tupu anyị aga na ngụ oge a ga-agbaratụ nwa obere egwu gbagatụ n'ahụ ịkwaghị ngwa na aga na nke nwanne anyị nwoke a na-akpọ Donka Mighty aha nke ahụ Hustlers Anthem anyị gbaratụ na egwu ntakịrị anyị na-abịanụ Sultan Mighty no time I see no time I gbawacha ya taa ọ ga-agwụ agwụ money be like pikin kwema zuzie ya ọma zụọ nwa gị ọfụma ịzụọ nwa gị ọfụma onye gị obi ụtọ nyekwa gị udo Jehova oyi na-asụzi m asụkwala gị nwanne Maazị oyi na-asụ m oyi na-asụ m adesi denja wa ebe na-afụ denja isi gị na oyi na-asụ m ị na-afụ denja m na-ahụ denja m lekpuchi onwe m labara Jizọs ọbara Jizọs onwe na-enwe ọbara Jizọs gị na m enweghị ọbara Jizọs hapụzie ma ọ bụrụ na ị chọọzi na ohi na-asụ m ka ndebezi mgba ka m nọzie ndị Igbo 08182426591 wụ nọmba unu ya edetu ofu ebe ụkwa ka unu ekwewazie ya kịta detuo ya ofu ebe 08182426591 ọ nọmba ka unu ya eji akpọ anyị ma oge rue mana gbalie ka ị na-esokwa anyị na social media platforms anyị unu amagono Twitter wụ Nganga Radio, Instagram same Nganga Radio, YouTube kwa Nganga Radio, ọsọ naanị Facebook wụ Nganga Igbo. Maazị n'oge gara aga o nwee ọtụtụ ihe anyị kọwatụrụ ndị be anyị
ịma na ebe awụ ebe anyị na-eme ihe niile gbasara ndị Igbo nwe ihe dịka amụrụ m n'ala bekee anọ m ana Igbo ama asụ Igbo my mama tell me say onwe ihe dị otu ahụ ịbịa na nganga Igbo radio show anyị ga-agbalị kụziere gị ihe ọbụla ikwesị ka ịma maazị iche na onwe onye ga-echeta ihe anyị kụziri na izuụka gara aga ngwanụ ka anyị jụọ ha ngwanụ mana ihe a ga-eme onye kpọọ ya hụrụ ma ọwụ onye gere nke gara aga ma onye kpọrọ nke gara aga tupu ya abala ihe anyị na-eme ya gwa anyị ka ihe o chetara ya anyị jụọ ele ihe i chetara na nke gara aga ndị ka anyị kwuru ụmụ nhazi obodo ndị agha anyị kpọpụtasịcha ụbọchị a onye kpọọ ya ekwuo otu o si wee ịkpọkwana anyị biko nyetara anyị aka kwuo ebe isi kwuo aha gị ga-ekwubiri ihe ị na-ekwu na nkenke maka ndị ọzọ na-akpọ ka o nwee ike wee na-adaba nwada tupu ya aga n'iru kpọọkwala akara ekwentị ahụ ọzọ ka ha nụkwa ya kpọọ ya nnọọ nwayọọ ka m jiri olu seksi wee kpọọ ya mmadụ edekwala ihe ọzọ maka ndị si na ha agaghị ejide m maka ohi a na-atọ m ka m wezere ohi seksi wee kpọzie ya ka mma onwe onye nọ ekwentị anyị ga-ejide ma mkpọcha ya ngwa ka m na-aga n'iru 08182426591 ọkpọbara ngwa ka m kpọọ ya ọzọ nsogbu ụwa 08182426591 ngwa maazị akpọchago m ya unu enwetago ya wa akara ekwentị onye akpọkwala ugbu a oge erube mgbe unu ga-eji wee kpaa anyị oge ruo anyị ga-agwa unu taa anyị na-eleba anya na ihe ọzọ gwam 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 ga-abịakwa mana ọ ya ga-abịa n'ikpeazụ maka ya ga kwatakwata ya nwe ihe niile ya wụ Chief George ilu Igbo ga-abịakwa mana nke ugbu a ka anyị bidogodinu na ngoge nwanyị ọma ịma ka anyị si eje ịkwa ị ga na-akpọpụtara m ya na bekee m na-atụgharị ya n'Igbo ngwa sị ka ije were bairo gị detuo nnọọ ihe ọwụ na ị ga-anụ taa ngwa ka anyị jee n'iru January izizi afọ January izizi afọ February ka abụọ n'afọ ke abụọ n'afọ February March ka atọ n'afọ ka atọ n'afọ kwe nụrụ ya March detuo ya April ka anọ n'afọ pụtara na-asị in the month of April nke anọ n'afọ May ka ise n'afọ unu ga-adazi ka nke mụa ka ise n'afọ ka ise n'afọ ị na-achọ na ị ga-eji rakọchi mụ na Chineke were ezigbo onu na-akpọ ihe a ka nwoke mana confuse ga dị ma nwoke riri ka ha na-akpọ ya nsogbu anọ ngwa kpọọ mee ọzọ ka anọ na mewu nke ise n'afọ abaala m gị n'isi ịchọzi ịkpọ April hapụ mee ịrụnye m aka n'ọnụ ngwa June ka isii n'afọ afọ niile nwere 12 months n'ime ya ngwa ka anyị kpọgodi January to June ọzọ January izizi afọ February ka abụọ n'afọ March ka atọ n'afọ April ka anọ n'afọ May ka ise n'afọ June ka isii n'afọ ngwa ka jezie na July ka asaa n'afọ August kwanụ satọ n'afọ maka asatọ maka m ga-akpọwa asatọ n'afọ August tolu n'afọ ọkwa itoolu mana a na-ewepụ kpọbiri ya na tolu n'afọ ọkwa Septemba dị fa ka m kpọrọ si gị na August Septemba okay August satọ n'afọ Septemba otolu n'afọ October na-eri
na-eri n'afọ. Na-eri n'afọ. Ka ihe mere o ji wu na-eri n'afọ? Olu ndị ma echi ịkpọ iri na-eri iri iri na-eri n'afọ. Ya bụ nke iri n'afọ. Mana ọ olu ndị ma kama anyị nabatara ya. Maka na olu niile nọ n'ala Igbo zuru ezu. O zuru ezu. Anyị gazia na Nọvemba. Ri na nge n'afọ. Ri na nge n'afọ. Ma olu ndị nwere ike mee ya ada ka ri na nge. Ri na nge. That's 11. Iri na otu. Ri na nge n'afọ. Ri na nge n'afọ. Ka ihe ga-akpọzi Disemba. Ịmanụ. Ọ ya wụ ọnwa iri na otu ịkwa. Iri na abụọ n'afọ. Ọnwa Disemba na ọnwa Disemba n'orugokwa. Ọnwa Disemba anyị ahụ ụmụ ndị nkụzi mgbe a na-apịkọ ego ụgwọ ọnwa. Egwu a na-eso agụ ya maka na efe anyị na-eyi na Disemba azụọla ya na ihe dịka ebe Julaị. Maka ama mgbe ego ọzọ dị abịa. Ama ma ọwụ machi ka ọwụ meziokwu nọ. Ihe na-eme mgbe anyị metụ ha mụ mazụ oversize ka o nwee ike baa gị mgbe ahụ. Ị na-eto. Mana nwa akwa na-anwa tofe ka isi kwesị ito ga-eyiri kpọkịrị mkpọ ibe gị na-aga gị na-ahije nke gị n'ụzọ mere mkpọ n'ụkwụ m ji otu Disemba nwanne ji chawachicha m ụkwụ maka ụkwụ m bịa tụkarịa ya meti ya aka wụọla ikpere ụkwụ m. Ọ wụzi wedding gown. Maazị ka anyị kpọọ ya ọzọ mana ugbu a anyị ga-akpọ ya ọsịsọ. Ngwa January. Izizi n'afọ. February. Ka abụọ n'afọ. March. Ka atọ n'afọ. April. Ka anọ n'afọ. May. Ka ise n'afọ. June. Ka isii n'afọ. July. Ka asaa n'afọ. August. Sa atọ n'afọ. September. Tolu n'afọ. October. N'eri n'afọ. November. Ri na nge n'afọ. December. Ri na abụọ n'afọ. Biko ị na-akụkwa aka ebe ị nọ. Ma ị na-akụ aka. Iri ise ego. Unu ga na-awụpụrụ anyị aka na-awụpụrụ anyị aka na-awụpụrụ anyị aka na-awụpụrụ anyị na-awụpụ aka biko na-aka kụnaka. Akwa dabala. Ọ dabala. Maka na asa eto onye akịdị ya agwata ọzọ. Eto dike na nke o mere. O mekwa ọzọ. Ka anyị mee ọzọ maazị. Njenu. Ngwanụ ka anyị jezie na izu ụka nke ndị bekee na-akpọ days of the week. Ke ihe a ga-akpọ ka anyị bido ịma na ọtụtụ ndị na-asị na ihe na-emalite izu ụka wụ Monday. Ama na ọwụ Sunday. Sunday. So anyị ama mme mistake ahụ. Mba. Anyị malite na Sunday. Ya mere Igbo ji kpọọ ya sape izu. Sape izu. Nke sapere izu. Nsape izu. Sape izu. Maazị nna nsape izu mma bịa na nke gị ka isikwere m rice and stew. Biko abịakwala. Mma abịa. Ego osikapa dị. Ngwanụ mgbe m bịara aga-achụ ọnụ m. Monday. N'ọnụ izu. N'ọnụ izu ya n'ọnụ ya ka ọ nọ n'ọnụ izu. Tuesday. Tọ izu. Ọ ya tọziri ndị ọzọ niile. Nke tọrọ na Monday. Okay. Tọ izu. Tọ izu. Tọ izu. Tuesday. Ịchọkwa isi Tuesday ụbọchị ọzọ mụnwa na-ekwukwa tọ izu na-abịa. Tọ izu. Tọ izu na-abịa. Okay. Ngwa ka ihe wụ Wednesday. Ị mara Wednesday nọ n'etiti ihe niile. Igbo akpọ ya nkebi izu. Mana dịka ụda mkpe a ga-akpọ ya kebi izu. Maka ya nwa kewara ihe ndị ọzọ niile nọcha n'ime ihe anyị na-ekwu kebi izu. Kebi izu. Thursday. Hado izu. Ya na-ahado ihe niile ha hachazie ya. Hado izu. Incredible. Friday kwanụ. N'ọdụ izu. N'ọdụ izu. N'ọdụ izu. Biko. End of the week. Okay. Ya ma eji kpọọ ya n'ọdụ izu. Ọ nọ n'ọdụ ya. Saturday kewuchi weekend. Akpọrọ ya sọtụ izu. Sọtụ izu. A na-asọpụrụ ya asọpụrụ. Sọtụ izu. Maka nsọ. Sọtụ izu. Ụbọchị nsọ nọ. Afa ndị a na-asọ nwe ka o si asọ m separately. International sewing. International sewing. Sọtụ izu. Eyo. Ngwa ka anyị kpọọ ya ọzọ. Sunday.
Sate izu. Monday. N'ọnụ izu. Tuesday. Tọọ izu. Wednesday. Kebi izu. Thursday. Hado izu. Friday. N'ọdụ izu. Saturday. Sọtụ izu. Oh! Igbo dị mma. Igbo dị mma. Igbo atọka. Igbo atọka. O nwere ka o si asọ m. Ọ na-asọ nnọọ nwanne. Ịghọta. Tọọ izu. Kebu izu. Igbo asọka biko. N'ọdụ izu. Igbo asọka ma iwu onye Igbo gbalie waga ọzọ. Ihe mere. Ihe ukwu mere. Ọ ya kọrọ anyị Igbo ndị ọma dị mma. Anyị ga-agbaratụ nwa obere egwu nwaanyị daịkwa ya. Ka anyị ji ike chụpụ na oyi a na-atụ gị. Mba achọ mma gba egwu mana ọwụ nke ahụ ka m chọrọ iji chụpụ oyi. Mana ka anyị gbagodo egwu. Anyị gbaratụ na nwa obere egwu mgbe anyị batara. Anyị mepee akara ekwentị anyị ka unu nwee ike kpọọ ka anyị na unu kparịta ụka. Ị zụọla recharge card gị ngwa dịsị ya anyị na-abịa ka awụ o ji mụ n'aka nwanne anyị nwoke Fino njenụ. Eyo o ji mụ ijekọtara mgbe a egwuregwu ọnwa azụ mama onye lele anya n'azụ na-aga n'azụ onye lele anya n'azụ ejide ala gị ojimo o jikwa gị ebe ị nọ oji m biko gwam gwam o jikwa gị ebe ị nọ o ji gị enweghị eji m o ji gị Chukwu ji m aka eji m gị ọmụnwa ji gị mana gwam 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 ji ndị na-akpọ anyị ebe ha nọ ndị Igbo anyị nọ na mpaghara Lagos o ji unu anyị abatago n'ilu Igbo ebe a ka unu ga na-akpọ anyị n'ekwentị ịkpọọ ịgwa anyị aha gị gwa anyị ebe isi anyị ajụọ gị si kedu ilu anyị tụọra gị ilu anyị asị gị kọwaa anyị tụọra gị ilu anyị asị gị kọwaa inweta ya akwara gị aka ile nwetakwana aga ichere anyị akọwara gị ma oge dị nwada ngwa kpọrọ ha akara ekwentị a ọzọ naanị otu kpọọ ya otu nnọọ ka anyị sụbanụ ngwanụ 08182426591 ehihie ọma ndewo onye na-akpọ anyị na ebe isi akpọ aha m bụ Maazị Chidera na-akpọpụ Nsuru Lagos. Chidera ndewo anyị nwee ilu Igbo nwee gwam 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 mana ihe anyị na-eme ugbu a bụ ilu Igbo anyị nwee malite n'ofu ruo n'10 were ofu ka maazị tọrọ gị inu a ka ịkpara anyị mgbe ya họrọ otu akara oke ana m ewere ofu nke mbụ mgbe kọwaa ilu a ire ọma ka eju ji aga n'ogwu ire ọma ka eju ji aga n'ogwu kọwaa ya ihe ọpụta bụ na nwayọọ nwayọọ ka eji alacha ofe dị ọkụ ijikwa ilu ọzọ wee kọwaa ya mana ịgbalịrị ịzatara ya biko kọrọ ya ka ọ gbalịrị daalụ onye Igbo ka ịhụ ezigbo nwa afọ ka ọ daalụ nwanne daalụ ịkpọ anyị gbalịa ka igwe anyị nnọọ aha gị na ebe isi akpọ ozugbo eyo onye nnọọ mere nnọọ ka ezigbo nwa afọ ụdịrị a ka ị na-afọ obi a na-asọ gị maka ịma na ọnwa afọ Igbo eji ajụrụ ya ilu ya eji ilu zaa ya hello ehihie ọma hello ehihie ọma ndewo kedu afa gị ka ebisi akpọ afọ m bụrụ Emiji na-akpọ from Keti ngwa ka eli chọọ ka tụrụ gị họrọ ofu ewerego nke mbụ ngwa họrọ ọzọ nke ịnọ Igbo si na anaghị etinye ose n'ọgwụ udo anya anaghị etinye ose n'ọgwụ udo anya kọwara anyị ọgwụ a na-atụ n'anya a na-etinye ose na ya ihe pụtara na eji ihe na-afụ ụfụ atụ n'anya eji gịnị ife na-afụ ụfụ ji ya ada aba n'anya mana oruchaghụ anyị ga-enye gị nwa ekwe anyị enyega gị nwa ekwe oruchaghụ ịgbalịala ị ga-ege ntị mana gewe ntị nnọọ ihe ọ pụtara ka m kọwara gị ịsa hapụ ya gwa gewe ntị a ga-akọwara gị amụ ịma mgbe aha ka
ya wụrụ mgbe a na ndị bekee na nearest meaning ka ihe yitụrụ ya ihe ọzara ihe yitụrụ ya mana ọwụ ihe anyị lega anya enwere nnọọ ihe anyị lega anya ka ọ baa kpọm ma onye ọzọ ga-enweta ya mana ịma na nke ugbu a na ha ga-agazi na gaga chọwa ebe a ga-aghọta ka onye na-akpọ anyị mbasa ebe redio gị nọ pụọ biko ma ọkwa na ịgbanyụ dị redio. lene ma ị agharịta ebe ị nọ netwọk ajọka amasa ịba ajọka aha gị ogene nna kedu ebe isi akpọ nwanne ok ịma na anyị nọ na ilu Igbo mmadụ ahọrọ gị ofu họrọ nke nọ ngwa chọọ akara ọzọ ị ga-ahọrọ ka anyị ike kọwara gị ilu kpọrọ gị ilu nọ na ka ị kọwara anyị mmadụ ewere ogo nke nọ werezi ọzọ nke isii Igbo si na amaracha aghara awụghị ụjọ amaracha aghara awụghị ụjọ kọwatụrụ na anyị. Hello. Gbalie ihe nwere ike ime gbalie ụjọ atụla gị o mba netwọk gị ọ dị bad. Kpọchie gbaa mbọ ka ịkpọchi ya anyị 08182426591 onwe onye n'ebe ahụ ngwa na ịbatago. Hello. Hello, Nwada Chinenye. Nwada Chinenye ka ebe isi akpọnụ gị a na-ada kem. Esi m Oloju Apapa akpọ. Ke maka ndị Oloju Apapa. Macha mma. Ngwa họrọ n'ofu n'ime ilu Igbo anyị nwere taa ka anyị kpọrọ gị ya ka ị gwazi anyị họpụta. Nke ọnụ jụrụ nwanne anyị nwoke amaracha aghara abụrụ ụjọ. Ị ga-akọwa ya ma jụkwa gị ọzọ ka ị hapụ ime anyị karafancham mgbe kọwaa ka anyị gee. Amaracha aghara abụrụ ụjọ bụ ihe ọ pụtara n'ọnụ Igbo ihe ọ pụtara n'ọnụ kọwaa anyị na-ege. Ngwa gawa n'iru gaa n'iru. Ihe ọ pụtara n'ọnụ Igbo bụ elete aghara ilecha anya ndị ghara ihe. ịgbalịrị mana enwetacha ya ị ka n'ebe a ọya jọnụ ọzọ. Ngwa họrọ mmadụ ewere ga ofu nke akara nke mbụ were nke anọ were nke ise nke isii ngwa họrọ ofu abụọ na atọ na nye gị nke gịnị asaa nke asaa. Igbo si na nganga ka dimkpa ji agbara efi ọsọ nganga ka dimkpa ji agbara efi ọsọ. Ihe ọ pụtara nganga ka dimkpa ji agbara enyi ọsọ agbara efi ọsọ. Ihe ọ pụtara gbalie nwaanyị ọma n'ihi enweta ya. Nke a ta ga-ahụ nwoke ji agbara efi ọsọ ezere nsogbu. Ugbu a ka ị bịara ka a kọrọ gị kwụpụrụ gị aka ịgbalịala ugbu a ka ị bịara ịzatara nke a. Daalụ. Kụpụrụ ya ọzọ. Ka akụpụrụ gị nwaada aka ọzọ. Ndewo. Nwada. Daalụ. Ọ gbalitere na nke a na-enwere ka esi eze ihe ndị ụwa. Kama ị ga-aga lụọ ọgụ kụkasịwa ga-enwe kama ile anya ya ma nke a ga-emerụ gị ahụ. Ọ dịkwa ka onye a ji egbe gasị ọrụ enyi nwoke asị if not because of otu maka one thing ya agbalaga mana ọkwa ọsọ ka ọ gbara ma ọ gbakwara mba ka o ji wuru dị mkpa ma agbazie ọsọ. Igbo dị egwu. Hello. Ehihie ọma nwoke ọma. Anyị nọzi n'ehihie ọwụ ọzọ mọni nna anyị nọzi n'ehihie ehihie. Agwazi anyị aha gị.
Okay, I want to be better. Okore. Maybe Apple. You see? What's about for my 2 essays? Okay, Biko pụtụrụ na Pụtụ ebe redio gị nọ. redio gị. O biko. Ngwa. Kedu akara nke ị na-ahọrọ? Ọ dị ka onwe ihe ọ chọrọ ikwu. Mba. Ngwanụ. Ọkụ na-enye m akara asatọ. Nke asatọ. Igbo ndị amasị na nwata nna ya dunyere oshi na-eji ụkwụ agbawa ụzọ. Nwata nna ya dunyere oshi na-eji ụkwụ agbawa ụzọ. Ka ihe ọ pụtara nwoke ọma? Adị ihe ọ pụtara onye nna ya kwere n'azụ. Kụpụrụ ya aka. Nwoke Igbo. Ịhụ afọ. Daalụ. Igbo atụgharịa ya n'ilu ọzọ sị na nwata nna ya ọkụ nna gụnyere nwa ya n'aka anaghị eregbu ya. Ma ncha. Otu a ka ọ dị. Ga-eme m obi ụtọ. Ndị Igbo na-eme anyị obi ụtọ. Ga-eme m obi ụtọ. Ya ka anyị ji esi na ihe niile anyị na-eme ebe a wụ maka unu. Ana obi ụdị anyị ụsọ na unu na-anọkwa. N'ego anyị etinyekwa olu. Mana onye chọkwa ka etipụrụ ya mkpu repụrụ ya ahịa ga-akpọtụkwara anyị n'akara ekwentị jụọ anyị ka esi eme ya. Ọ ga-efugo ego dị egwu ọ nwa obere ego anyị na-etipụrụ gị mkpu na mmemme anyị na-eme ebe a ka ụmụ Igbo na-anụkwa gị na-amara aha gị ebe ibi. Inwe ike kpọtụrụ anyị na 08182426591 ka anyị na gị ereta nwa obere ahịa ka Igbo nwee ike na-azụ ahịa ndị Igbo ka amata ebe ị nọ na-akpọtụkwara gị. Igbo ndị ọma sị na ilu wụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ayi na okwu Chinachebe ka mkpụrụ obi ya ike na ndokwa ebe ọ bụla na o so na ndị mere asụsụ Igbo ji wee na-atọ. Igbo ndị ọma anyị ga-agbaratụ nwa obere egwu. Anyị gbaratụ nwa obere egwu anyị echi ya ma tupu anyị aga na gwam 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 unu enyere anyị aka anyị emechapụ ndị ke nọ n'ụfọdụ ilu ndị Igbo. Anyị ga-agbaratụ n'egwu a na-akpọ nwaanyị Mbaise. Wee Mbaise nwaanyị Mbaise iwere ya Abakaliki anyị mmiri ji ikwe agba egwu a nwaanyị Abakaliki agụzi na biko maka ihe anyị na-agụ osi gị n'obi egwu atọwa osi gị n'obi ma ihe menji si na osi gị n'obi si gị ya jide m na ohi na-atọ m esi na ịchọ nwaanyị were Mbaise ngawa nnọọ ịgba nkwụ egwu a ka m ji aga ngara m si biko belatara na m ego unu mara nwa afọ unu. Igbo ndị ọma anyị ka nọkwa na gwam gwam gwam. Mba anyị na-abazi gwam gwam gwam. Emume wụ gwam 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 mana akara anyị na-abụ ugbo akwụkwọ gwam gwam gwam. Ngwanụ oge eruola oge ga-akpọkwa anyị n'ekwentị mana nke ugbu a wụ na ilu a ga-echetụ ka anyị gaa na anyị agafe ego nke ilu ihe niile nwere oge ya. Mgbe niile anyị bịara na nzukọ a anyị na-adị amalite weta ihe unu si na onwe asụsụ Igbo anyị gwacha unu nke ahụ anyị abazie n'ilu Igbo anyị pụta n'ilu Igbo anyị abazie na gwam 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 ka ewe ọkacha n'ihe anyị na-eme. Ngwa ka ntụpịtụrụ na azụ n'izu na-abịa abịa gaa gụọ ọnụ agụmagụ Igbo dị iche iche chebiri na anyị na anyị ga-eme ntụgharị. M ga-ewetara unu okwu bekee si n'ụtụgharị ya n'Igbo. A na-agwa gị nga ahụ ị ga-akpọ anyị na ekwentị na-agụpụta ya nga ahụ ebe a ka a ga-amara ndị Igbo ndị ọma anyị abịala nụ njeno ịkpọ anyị na 08182426591 ma na ihe were ofu n'ime gwam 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 anyị nwere taa ọ dị ili ọ dị ili ịhọpụta ofu anyị na-aga asụtọrị ya anyị na-aga asụtọrị ya ihe mgbe ahụ ọ na-ahụ echekitara akụkọ ifo ahụ mgbe ahụ mbe gara ga be ndị ọga ya ha were nri ose nye ka ya ahụ anya ukwu ka o ji gaga rie nri ose adọsara mmadụ a na-achọzi ịpịa ya ụtarị ya na-ebe ịma na mba amaka ihe maka asị ya na ya rie ya bee akwa na a ga-apịakasị ya. Maazị o nwere ihe m chetara ugbu a na-ewute m ndị mmadụ anaghịzi akụrụ ụmụaka akụkọ ka esi akọrọ ha na mgbe gara aga na mgbe mbụ ịma na mbe ine anya na African folk tale mbe kacha nọ ana na-akụziri ụmụaka ihe dị iche iche and o so n'ihe mere mụ amatakwa ụfọdụ omenala Igbo
mana ugbu a mbe wee na-ebezi ngwa lelu otu na-eche akụkọ a ga-awa akọcha ya ụmụaka eji ya na-amụta ihe ka a gwara mbe na a ga-apịa ya ụtalị ma ya baa akwa na ose na afọ ya ya ewerezie nwayọọ nwayọọ na nganga n'ebe kemgbe m nụ nga emeele m kemgbe m nụ nga emeele m mana ọ na-emekwa so na ose a na-afụ ya ahụ mana ọ chọghị imezi ka ose adịghị afụ ya na-emezi kemgbe m nụ nga emeele m biko kpọọ na anyị na 08182426591 ka anyị na ụnụ sụtọrịa unu gwa anyị ihe okwu na gwam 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 ngwa nwada o m jụọ gị ofu ịda ya ama eke gị isi ọkpọ nda ya onwe ihe ga-emere m ị ga-anọ na akaụntụ gị jos ịhụtụla dara ihe mgbe akwọ ya ụgwọ n'elu ihe ọ dara a na-emekwa ya ọ dị mma ngwa ka m jụọ gị nwada o ngwa gwa m otu ibe ji zuru ụwa niile gwam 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 gwa m otu ibe ji zuru ụwa niile otu ibe ji zuru ụwa niile chere akwai mana achọghị m ịdị forward ofe dị ọkụ ka esi alacha ofe dị ọkụ nwayọ so ka anyị nyegodu ndị na-akpọ anyị ohere akwụchie nke ha nke ahụ na-ezigbote nganga ka ndị Igbo ji agbara efi ọsọ dịka anyị na-echekwa unu wee kpọọ anyị na 08 awo sefuga gị awarụ ala ka iji gbara aka anyị na-echekwa ka unu na-akpọ anyị na 08182426591 onye kpọọ anyị ya ekwu aha ya kwa ebe o si ka anyị na-ekwu ka anyị na-agbarịtakwa nwa obere egwu nke ahụ bankalat ụmụnne anyị pisika na gbagam ya sụwa gwam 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 ihe mere eze jiri ntụ mba ka ajọka kpọọ anyị ọzọ nọmba ka wụkwa 08182426591 and gwam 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 anyị nwere taa dị 10 ịkpọ anyị hello akpọ nwaanyị ka ọ ehihie ọma nwanne m nwaanyị kedu aha gị ka ebisa akpọ aha m ma agụta akpọ ndewo ngwanụ họrọ ofu n'ime akara ndị ka anyị wepụtara ka anyị ike gwa gị gwam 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 nọ na ya ị ga-esite n'ofu ruo n'iri akara nke asaa ngwa gwam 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 agbọghọ ara anọ gwam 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 agbọghọ ara anọ ụdara o mere ya ị nwetaghị ya ị ga-agbalị ọzọ chee ofu ọzọ akara nke izi mba na mmanye gị ọzọ kwa nke a na-enyezi gị ohere ịgbalịkwa ọzọ anyị na-enye gị ofu ohere ka ịgbalị ọzọ chee azịza ọzọ ga-abata gị n'isi a na-eji ya esi nri ụkwa mba ka mgba mbọ nyekwa oge ofu ịdị nso gbalịkwa ọzọ ka a na-eji ya esu ihe a na-eri akpụ mba ọ dara ya mba ị dara nke nwaanyị ọma agbalịala m nye ya inyekwere ya ihe nwere ike iji wee mata ihe ị na-akọ maka ya nke a na-akpọ expo nye ya expo dị iche iche ị ga-agbalịkwa ọzọ nwanne m mana ege ntị anyị ga-agwa gị ihe ọ pụtara ehihie ọma mba ahụ ka agaghị maazị nwaanyị ọma ka anyị kpọtụrụ ha dịka ihe anyị kwuru na mgbe gara aga n'ụbọchị izuụka nke gara aga dịka prezidenti dịka gọvanọ ihe ọ pụtara just abụọ ngwa prezidenti wụ ọchịọha mba unu chetara na anyị sị na prezidenti wụ ọchịọha mba gọvanọ awụrụ ọchịgidi mba maka na kọntrị ebe onye prezidenti na-achịwa ọha mba steeti ebe gọvanọ na-achị abụrụ igidi mba anyị etinyezi ọchị n'azụ ha abụọ inweta ọchị igidi mba ga-enweta ọchị ọha mba 08182426591 ọkwa ya ka o ekwentị akara ekwentị anyị ị ga-eji nweta anyị n'ime ebe a ihe anyị nọzi n'ime ya wụ gwam gwam
gwam. Dịka anyị na-eche ka ụfọdụ n'ime unu nye anyị ngwa ka aza ya. Hello, ka onye na-akpọ? Hello, ya. Ikenna na-ekwu. Ikenna, ndewo. Kedu ebe isi akpọ? Na Asad. Isi ya na Asad akpọ. Ndewo. Ngwa họrọ ofu n'ime akara ndị anyị nwere. Mmadụ ahọrọgo nke 7, họrọ ọzọ ka anyị ike gwa gị gwam gwam gwam. Nke 6. Ngwa gwa m olulu Chukwu kere na-adịghị eju eju. Gwam gwam gwam, gwa m olulu Chukwu kere na-adịghị eju eju. Olulu ele otu ncha akpọ ya olulu Chukwu kere na-adịghị eju eju. Hello, ọ n'ebe a? Gwam gwam gwam, gwa m olilo Chukwu kere na-adịghị eju eju. Ụfọdụ na-akpọ ya olilo, ụfọdụ na-akpọ ya olulu. Ọ gbasaza ebe isi wee na-abịa. O nweghị ga-nwunye ya ka oju. O nwere olulu Chukwu kere na-adịghị eju eju maazị. Gbalie. Otu, oge na-agakwa maazị. 2, 3, 4, 4. Ị ga-agbalị ọzọ. O nwere olulu Chukwu kere na-adịghị eju eju. Ngwanụ dịka a na-eche ka anyị kpọpụtatụrụ unu ụfọdụ ndị unu dara ada. Asịrị m unu gwam gwam gwa m agbọghara 4. Nwanne anyị nwaanyị asị ụdara. Mba, asịsa ya wụ ikwe. Ikwe a ji esu ihe. Ikwe. Hello? Ehihie ọma nwoke ọma. Ehihie ọma. Ka ebe isi akpọ n'aha gị? Aha m bụ Ogbonna, isi na Lagos na-akpọ. Ngwa na họrọ ofu n'ime akara ndị anyị nwere na gwam gwam gwam. M họrọ nke 8. Nke 8. Ọ n'ebe ahụ? Anọ m ebe ahụ. Gwam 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 obu ụzọ eri ihe esinyere n'ite. Obu ụzọ eri ihe esinyere n'ite. Imi. Mba. Enyetụkwara m gị ihe yiri ya o. Akpọtatụkwara m ihe yiri ya. Obu ụzọ eri ihe esinyere n'ite. Ọwụ imi nwanne m nwoke. Gbalịkwa anyị kwe gị ohere gbalịkwa ofu. Gbachie 1, 2, 3, 4, 5. O mere ke. Ọ dara ya. Obu ụzọ eri ihe esinyere n'ite. Ma kpọkwara gị ite. Ichekịta na azịza ahụ ite. Nyekwe gị ihe nọ n'ime ya. Azịza ahụ kwa ite. Maka na ite wunye akwa ite ka eji esi nri. Ọ n'ite na. Ọ ite na-ebu ụzọ eri. Ite ka ihe etinye mmanụ, tinye nnu, tinye ose. Ọ na-eli ihe niile tupu ye. Azịza nke ọzọ maka olilo Chukwu kere na-adịghị eju eju. Maazị ka m gwazie ihe nke ahụ. Maka onwe ihe ewu na a na-awụnye ihe weta minerals wunye n'ime ya, weta nri wunye n'ime ya, weta cheese balls na-awụnye n'ime ya, ọ naghị eju eju. Afọ azịza awa afọ. Hello, ehihie ọma. Ngwa m na nkenke ma ọsịsọ maka oge na-agara ya ka aha gị ka ebe isi akpọ? I'm fake. I'm not going to rubber. Ngwa ke họrọ ofu azịza nke na-aza họrọ ofu ka anyị na gị ọsịsọ. Ewere m azịza nke 7. Nke 7 mmadụ ewere gị were ọzọ ọsịsọ. Nke 2. Nke 2 gwam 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 agbọghọ ọhụrụ n'ụzọ agbọghọbịa ọma abụ na-agba n'isi. Ụdara. Nwa ọma anyị awụpụrụla gị aka. Daalụ. Maazị anyị abịago na mba oge awụzi oyi anyị. Ị na-enwe n'obi aṅụrị, na-enwechi ihe niile na-eme. Ọ dị ka ya alawala. Igbo ndị ọma dị mma, unu ahụ na ka o ji ha anyị n'ọnụ. O jere gbuo nkịta ya hụ mmadụ ọ na-amapụ ya isi. Nkịta sị na ya tala ata na achachacha abaghị uru. Ebe a ka ọkụ nyụrụ a ga-awụsa ọwa ebe a. Aha m ka wụkwa Maazị JP. Onye mụ na ya nọ. Ọ dị gị n'obi? Ụtọ obi gị? Ego okoro nke unu na-akpọ ego bekee. Mokwere ọ ihe mgbu. Ngwalụ Igbo ndị ọma, anyị na-ahapụrụ unu n'aka nwanne anyị nwoke bụ Fino na enyi nwoke Olamide. Ha na-akpọ nke a fada ajiji kelee Chukwu Olisa na ụbọchị taa gara ọfụma. Ndewonu ka anyị hụnụ n'izu ọzọ. Nganga Igbo. Ọsọ pụtakwanụ.